Akwụkwọ Ọpụpụ isi nke 33. Jehova wee gwa Mosis okwu, sị, Jee, si n'ebe a rịgo, gị onwe gị na ndị ahụ nke i mere ka ha si n'ala Ijipt rịgopụta, ruo ala ahụ nke m ṅụụrụ Ebraham iyi, ṅụkwara Aịzik, ṅụkwara Jekọb, sị, Mkpụrụ gị ka m ga-enye ya. M ga-ezigakwa mmụọ ozi n'ihu gị, m ga-achụpụkwa ndị Kenan na ndị Amọraịt na ndị Het na ndị Perizaịt na ndị Haịvaịt na ndị Jebus, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya. N'ihi na m gaghị arịgo n'etiti gị, n'ihi na ndị kwesịrị olu ike ka ị bụ, ka m wee ghara ime ka ị gwụsịa n'ụzọ. Ndị Izrel wee nụ okwu ọjọọ a, ha wee ruo uju, ọ dịghịkwa onye ọ bụla tinyere ihe ịchọ mma ya n'ahụ ya. Jehova wee sị Mosis, Sị ụmụ Izrel, Unu onwe unu bụ ndị kwesịrị olu ike. A sị na ọ bụ otu ntabi anya ka m ga-arịgo n'etiti gị, m ga-emekwa ka ị gwụsịa. Ma ugbu a, wepụ ihe ịchọ mma gị niile n'ahụ gị tọgbọ, m wee mara ihe m ga-eme gị. Ụmụ Izrel wee napụsị onwe ha ihe ịchọ mma ha niile site n'ugwu Horeb gawa. Ma Mosis na-ewere ụlọikwuu ahụ na-amara onwe ya n'azụ ọmụma ụlọikwuu, n'ebe dị anya site n'ọmụma ụlọikwuu ahụ, o wee kpọọ ya ụlọikwuu nzute. O ruo, na onye ọbụla nke na-achọ Jehova na-apụ jee ụlọikwuu nzute ahụ nke dị n'azụ ọmụma ụlọikwuu. O ruo, mgbe Mosis pụrụ ije ụlọikwuu ahụ, na ndị Izrel niile biliri guzo onwe ha ọtọ, nwoke ọbụla n'ọnụ ụzọ nke ụlọikwuu ya, na-elegide Mosis anya n'azụ ruo mgbe ọ bara n'ụlọikwuu ahụ. O ruo, mgbe Mosis batara n'ụlọikwuu ahụ, na ogidi igwe ojii ahụ rịdatara guzo n'ọnụ ụzọ nke ụlọikwuu, Jehova wee gwa Mosis okwu. Ndị Izrel niile wee hụ ogidi igwe ojii ka ọ na-eguzo n'ọnụ ụzọ nke ụlọikwuu ahụ. Ndị ahụ niile wee bilie kpọọ isiala, nwoke ọbụla n'ọnụ ụzọ nke ụlọikwuu ya. Jehova wee gwa Mosis okwu ihu na ihu dị ka mmadụ na-agwa enyi ya okwu. O wee laghachi n'ọmụma ụlọikwuu ahụ. Ma onye na-ejere ya ozi bụ Joshua nwa Nọn bụ okorobịa adịghị esi n'etiti ụlọikwuu ahụ apụ. Mosis wee sị Jehova, Lee, gị onwe gị na-asị m, Mee ka ndị nke a rịgota, ma gị onwe gị emeghị ka m mara onye ị ga-eziga ka mụ na ya yikọọ jee. Ma gị onwe gị asịwo, Amawo m gị n'aha. Ọzọkwa, ị hụtawo amara n'ihu m. Ma ugbu a, biko, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu gị, biko, mee m ka m mara ụzọ gị niile, m ga-amarakwa gị, ka m wee hụta amara n'ihu gị, gị lekwa na ndị gị ka mba nke a bụ. Ọ sị, Ihu m ga na-eje, m ga-emekwa ka i zuru ike. Ọ sị ya, Ọ bụrụ na ihu gị adịghị eje, emekwala ka anyị si n'ebe a rịgo, n'ihi na ọ bụ n'ihi gịnị ka a ga-amara ugbu a na ahụtawo m amara n'ihu gị, mụ onwe m na ndị gị? Ọ bụghị n'ojije ị na-esoro anyị jee, e wee kewapụ anyị bụ mụ onwe m na ndị gị n'ebe ndị niile nọ ndị bi n'elu ụwa. N'ebe ndị niile nọ ndị bi n'elu ụwa. Jehova wee sị Mosis, Ihe nke i kwuworo, m ga-emekwa ya, n'ihi na ị hụtawo amara n'ihu m, amawokwa m gị n'aha. Ọ sị, Biko, mee ka m hụ ebube gị. Ọ sị, Mụ onwe m ga-eme ka ịdị mma m niile gabiga n'ihu gị, m ga-akpọkwa oku banyere aha Jehova n'ihu gị. M ga-emekwara onye ahụ amara, bụ onye m ga-emere amara, m ga-enwekwa obi ebere n'ahụ onye ahụ nke m ga-enwe obi ebere n'ahụ ya. Ọ sịkwa, Ị pụghị ịhụ m anya, n'ihi na mmadụ agaghị ahụ m anya dịkwa ndụ. Jehova wee sị, Lee, ọnọdụ dị n'akụkụ m, ị ga-eguzokwa onwe gị ọtọ n'elu oke nkume ahụ. Ọ ga-erukwa mgbe ebube m na-agabiga na m ga-etinye gị n'ime oghere nke oke nkume ahụ, gbasaa ọbụ aka m gbochite gị ruo mgbe m gabigaworo. M ga-ewezugakwa ọbụ aka m, ị ga-ahụkwa azụ m anya, ma a gaghị ahụ ihu m anya.